Orugono. A na-ebudokwa mmadụ n'ọkwụnụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ejide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa. Jaja. Ndị ụka erighị anyị. Fọnda mbaki. Ndị oche erighị anyị. Fọnda mbaki. Fọnda sikala aka. Ụgọrị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke faka mma. Buru Baịbụl bịa. Akụkọ akụkọ. Mepekwa chọọchị fa. Okpuru ụka agakwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme. Ọdịnala amanwụ. Ọma nwụchacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo. Abịakwa n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile akpa. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ na soshal midia. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afọ gba famili emenekwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ more you should know about Amosu. Maka na ọtụtụ ndị mmadụ aghọtara ihe nwere mmadụ ịta Amosu and how to know onye Amosu. Achọrọ ka nkọwa ege ntị. This is a topic that will change your life for good. Believe me. And ka ị marụkwuo ụzọ how to avoid entangling yourself with negativity and negative vibrations. Because sometimes gị nwa ji onwe gị ị na-achọ onye ji gị. Ọnya isiokwu anyị. Mana bifo anyị gama n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April a ga-akwụsị echi bụ 19th. Ya bụ echi anyị ga-achụ aja dị iche iche gbuoro mmụọ na tempụl dị iche iche anụ. Yes. Then chụọ aja ebunu. Maka na ebunu nwude n'isi ndị niile sonyere anyị na aja nchịkọta ọnụ. Aja anyị na-ayiri n'igwe. Akụwago m uru ọ bara ụgbọ aja achụrụ n'igwe.
So ọ bụrụ na isonye wee na nke ọnwa echefuna na sọ ndị sonyere na aja ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers. Anyị anaghị esho ihe na social media maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị bịara. Then ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Mee, ọtụtụ ndị mmadụ ebukwego Mee, forward ọrụ m ya 3 prayer request, mee donation token to the account number. Eche aja na WhatsApp agwazie nga other details I need from you in order to book. Aja mbunye na jesigo na ebunye ọtụtụ ndị mmadụ enu. Ọrụ m bụ n'oge a na-achụ aja ndị 14 days every month. He presents your prayer request to the entities of powers. And kwubie okwu na aha Chukwu okike kebụrụ ime ihe niile. Onye ike niile si na aka ya bịa. Kebe isiokwu bụ na aja ya ejiri egwu na tebụl. So you chat in the WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Cause ọ dị mkpa bụ ọ bụrụ echefuna na Ugochi toward na temple anyị na-agbasa ozi ọdịnala using many means. Recently, we interest you to know that I'm a producer, a registered producer. Yes. With Nollywood. So I now sponsor real content through life stories, because we ordinary lovers, we tell our stories from our own angle. If you allow Ndokobia to sponsor all the movies, they will be telling stories to favor what they say. So it's what a true life stories with balance things. Yes, I hate Romandoka, but I'm not check etu. Now send them a message. You join our YouTube channel. Every hour I watch movies. We are no longer posting Nollywood movies on my channel. This channel is purely for evangelization. So if you watch our movies sponsored by this temple, join our YouTube channel. Choho Ugochi tubelu movie productions. Ever I can watch all our movies. Kebe is you. Onwe ihe ndị na-agabiga na ndụ a. Ihe ndị a bụ ihe anyị ga-put into acting. Can watch our movies there. Because on chọrọ ikwu bụ ọ bụrụ na ị na-alụ na any cable television, let's say Go TV, multi-choice, local television, or any kind of television at all, and they want to be showing our movies in your channel, please chat me on WhatsApp. Money is not even my target. My target is can they buy any so those are the two are where mụta ihe a kwesịrị ịmụta na at the end of the movie. Chat am na WhatsApp, what is the bumper? Kabu ihe kwesịrị ịma. As we speak, I want to build epic village in my house. Yes, in oraifite. Maybe if I went chance, I'm not very busy because I say her name and I buy more for today. So when chance, maybe in the next week, I may week accept some of the projects. Then, gaga. Then, now, then, I have any show I did my career over it. Let's say I'm a to go again to keep Motahiga Badu. On ya behind him. Then, Ginebu Oya Amosu. Ginebu Amosu. Amosu abroad spirits. Manage Mado. Nata Mada Amosu. Amosu Bundino and the living. All ya but I name were to Amosu the teacher, like fraternity. Obudo to Amosu. Habu Kandana, find your Habu Mado Dendo. And we're all that. Branches of spirit that is bringing negativities around human being. Manaha, they are no longer within the flesh, like in that already. Mananda most are living beings. But I name with physical fraternity in Nigeria. How could be registered? Now, man, had not check a while ago. No, we're to go on a well personal. Guess you went out Amosu without knowing it. Akọwala maka esi n'oru mgbe ọbụla ị na-adị jealous na gift mmadụ nwere ma ọ bụ ihe mmadụ ka ga-eme and ị na-achọ ụzọ ị ga-esi kwatu onye a ihe niile ị na-afụ n'ebe onye a nọ bụ critics o nwere mgbe ị ga-apụta fụ ihe ọma n'ebe onye a so ihe ọjọọ dị na ya o mere ma ọ ebe ọ bụla o siri mperi
ka ị ga na-eblo trumpet ebe o mere nke ọma ime blow trumpet ime as right onye Amosu ka ewu mgbe ọbụla ọ ga-abụ na ị nọ na-achọ fault ebe mmadụ nọ o nwere onye dị perfect then ịma na Amosu ka ị na-ata ịghọtara ya then ihe ndị a bụ ihe ị ga-agba mbọ ka ị wezụga onwe gị na ya because whenever you feel your thought with negativities spending more time, your precious time, thinking how to pull somebody down, you are corrupting your spiritual vibrations. And you are making yourself vulnerable from Amosu attack. Because base of the same feather flows together. When you corrupt your environmental vibrations with negativity, believe in me, you will be vulnerable to negativities. You will be attracting them freely. Let me warn you. For any reason, onye akpọrọ ọlụ bụ onye akpọrọ ọlụ. Let me remain focused with the akpọrọ ọlụ for today. Ọ bụrụ na o nwere onye akpọrọ ọlụ, ọ na-alụ n'ụdị pastor, n'ụdị ụka, ma ọ na-alụ n'ụdị prophet, ma ọ na-alụ n'ụdị dibịa, n'ụdị ọbụla ọsọ onye na-alụ. Never you try to pull the person down. O nwere ihe bụ correction. If you want to correct somebody, correct that person with love. Don't correct somebody with bitterness, with mindset to pull the person down. I'm telling you what could be responsible for whatever you are passing through today. Because whenever you feel your spiritual vibrations with negativity, you can channel mother na ataga Amosu, but not give room for them. Again, I'm sorry, advice. Try to diversify the ways each and what they go. When he na-alụ, ọ bụrụ na ịbụ onye na-alụ n'ụka, wee be na-ele ya spiritual stuff dị related to ọlụ ị na-alụ. Ịghọtara ya? Maybe anointing oil, maybe Bible, maybe whatever. Ọ kwesịrị inwe something ị na-eme or nwunye gị na-eme to support your ministry. Inwe one single source of income is bad plan. Put me anywhere. Maka na ọ da adịgide. Nobody reigns forever. Nobody. Now, the same thing. Ọ bụrụ na iwu dibịa ma ọ na-arụ n'ụdị ọdịnala, either you or your wife open spiritual ebe a na-ere spiritual material, ebe a na-ere some of akụrụngwa iji bụ alụ ọlụ, ka nwoke nwa ma ọ nwunye gị na-ele ka unu wee na-asọpọt ma ọ bụ ihe ndị ọzọ ịdị good at ka ị wee na-asọpọtụ ya income from ọrụ ị na-alụ. Ọ ga-esave gị unnecessary ekwọta. Ọ ga-esave gị from gị nwa na onwe gị ịchọba ụzọ aghụghọ ị ga-esi wee change anybody, because ị diversify ụzọ isi enwe ego. Ịghọtara ya? M gwara oge mbụ Ogbuefi Eze-Ana Ugochi wee nwere many ways isi earn money, but I will not, because of earning money, plan intentionally to do evil to earn money. No. Before nzawa okpokwu m afụgo m ego. Ịghọtara ya? Before nzawa okpokwu m atago alụgo m ụlọ lụcha alụkwa bakwa international flight and local flights before because of kịta the self na-alụ ọrụ m waziri ọrụ ma full time ka ma dị enwezi time flying around. When I was in Abuja, sometimes they even use flights from Abuja to Enugu. And including Asaba. International local flights. Then, magazines in the world, I didn't waste time. Because all of my day, chance to travel. All about this year, can assume they went try and vacation, maybe 2 weeks, travel abroad. Okay, this year can announce the ambition. I'm over on a chance or idea because of workload. And it will interest you to know that 16th of September,
anyị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ana m eri ji ọ ga-azụ azụ nke this year ana m eme anụalị nke this year ga-azụ azụ maka na nke this year enwere some of ndị mmadụ ga-abịa tie egwu life like Chinaza Adigbo ga-anụ ya life o nwere ike before ụbọchị anyị nwekwa more artist ga-perform live okay Chinaza Adigbo ga-anụ ya mmiri eze nwaanyị mmiri ugo mmiri ga-anọkwu ya then enwere before anyị onwe ike nwee more ga-anụ ya maka na anya bụ mmemme ga-abụ mmemme a na-eme anụalị mmemme eji echeta a na-eme maka iri ji ya na annual feast of ihe eji na nchewu dọtara ya arụsị nọ na temple mana ihe na-achịkọwala gị bụ ya enweghị okwutin time ị fly because workload week in week out mana minus that enwere m other source of income minus that my account my YouTube channel is monetized but maybe because of to earn money start doing evil maybe start to castigate people in order to earn more money or to get more views. No, it's wrong. Because garbage in, garbage out. Whatever you sow is what you reap. So, nke a bụgoro ofu na-achịkọwala gị gbasara ya. Me, I will never do it. Then minus that time, enwere pure water company that is fully functional. We have trucks. Then minus that one, I produce movies. And I have other chance of business, my appetite I mentioned about it. Legitimate business that gives me money. Because now, before I'm bidolo, I'm going to how to grow wealth. So I'm going to need what call. Try young other source of income. Again, content creator. Content creator approach. Even if you are a content creator, we other things in there, we other things in there, of course, content creator, in there, content creator, you have other source of business in there, which is what income. Because you are really desperate, you are going to do desperation. You are able because of that, able content creator, maybe not monetize your account, not monetize Facebook or YouTube. Then, your earning depends on the traffic. Now, always someone to afford again and if you want to reach up. Each of us only get the pull down. That is Amosu. Can you know social media? Only a free hoye, more would be more ways only one or the wall. If you are no each other, you pull down. You want to look at the Fumua Ogbuefi Eze-Ana Ugochi tubelu from time immediate come money. One time. One time, only knows how to discipline them. Remember, even if only a shortcoming, I'm going to go call the rediscipline. How was the story of the ancient book? Elisha bụ boy, Elijah so ya mentor ya. Mana Elisha nwere mgbe ọ na-aga nwe ndị kpọrọ ya asị olu otu ụbọchị ụmụazị bido gụbara ya Elisha onye isi nkwọcha o wutere ya o wee kpọọ ụmụ mmụọ wee pụta wee gbara ya ọgụ devour all those people. They all died. Nke ahụ bụ na ancient time ọ na-eme physical mana enwere ndị nwere ike imejọ mmadụ onye ekwubi okwu n'isi gị enwere ike you are dying slowly or physical but you are dying slowly so you don't do it. Ọ bụgoro na onye ahụ nwere ebe o si deviate, nobody is perfect as long as you know this gross material. Ọ bụrụ na nwe ebe onye ahụ si wee can't you chat the person privately? Can't you try to sort this out? Enwere ike mgbe chat onye ahụ privately you want the true story of what really happened. But mgbe you believe out of hatred and jealous ị na-achọ ka ị nweta negative thing. Ihe na-achọ n'ebe onye ahụ bụ negative things. Ị na-achọ positive things. Ebe o mere good, ị na-pronounce ya. Mana ebe o mere bad, ị pronounce or overblowing. Because gịnị ka ị na-achọ? Ị na-achọ fame. Ị na-achọ ka ị draw traffic. Because you are selfish interest. Ị na-achọ ka ị kwatuo mmadụ ka erigoro. Ọ bụrụ erigo na top bụ isiokwu, na ị remain na top. Ọtụtụ ndị mmadụ ihe ha nwere time ha dị alụ ọrụ. Ihe ha nwere time wee na-achọ case ndị ọzọ ka ha na-analyze because o nwere ihe o nwere ike create.
o nwere ihe o nwere ike create ọ ya asị na ya react na ọ dị create anything ihe ọ chọrọ esi mmadụ ka ọ chọrọ ibring wee were na-anara ya dị ome peji ọ bụrụ ebe a na-agosip ịchọ gossip dị jee na peji mana nke ọ gossip kwa a sị m kwuru welu ihe melụ our sister Blessing CEO wee mara ihe. Yes, Blessing CEO have overstepped her bound. Yes. Ihe nyekwubi bụ na o nwebugo mgbe ndị dụrụ ya ọdụmana ihe ụwa bụ ikwucha onye a nwere ike decide ya mana sometimes ọ bụrụ isi na ka ime ka onye a maka ịnwụchi ya bụ otu nwere ike sị ka ije criticize onye a mana ị mara ihe suenu ọ bụ ozi na ojize zọ okwu na nsị abụki ọ bụrụ na ndị ọ dabara ya na ha bụ ndị nwere legal legs ewee nye condition very condition ya dị very terrible of which na o nwere ike by the time o nwere ike ịnọsi adịsị nwa apụta ị mara na condition a ya enye na ọ ka ga-anọkwa into content creating ihe ọ nwere ike sign ịghọtara ya so etu a ka ọ dị kuku nwa na onwe gị na-ekwu ị mara nke ị ga-akọmiti tomorrow and ị ma gwara onye ị ga-estepụ on toes adịghị ama ngwụrọ na moto o nwere onye ị ga-estepụ on toes o nwere ike ma ihe nwee legal legs ka enye gị difficult bail condition ka ọ sa as a deterrent to others mana o nwere onye ị ga-estepụ on toes na mati ya ndị kpọrọ ya oku na mmụọ ya so a na-apịa azụ gradually mmadụ agha ama you just die in silence nke emere jụọ oyi echefukwa na the story oge nwere okwu gbasara ada Jesus and everything na controversy that one ended ọ bụrụ onye ka m chọrọ ikwu mana ihe na-achọ ịgwa ndị mmadụ bụ if you really want to be successful appreciate people that are successful learn from their strengths leave their weakness then you must have mentorship you must have people you are looking up to successful people. And what is very common among successful people when they never give up, they focus on what will uplift them. So what you should be looking at, what will uplift you, not downfall of people. Because what you matter than that, the amount of energy you are wasting trying to pin somebody down, trying to bring somebody down is too enormous. And I can tell you, bosiri na ewu nke onye oshi otu bosiri nke onye nwụrụ ị nwere ike na-epinu ndị mmadụ down one day ipinu onye ọya ahụ ipinu down wee kewa azụ na ụdị ga-adị surprise enwere ike mgbe anwa ịchọwa onye ya asị na onye adị responsible nwere ike onye ahụ onye adị responsible mana ọ bụrụ onye ọzọ step on toes ndị niile si n'ọrụ ụzọ ka ha ga-esi wee dị firm will never go far in life because what it takes to creativity is not in them. The only trending they are trending is that they are trending in reacting. You understand? So when story to react is no longer there, they'll start going down. Because to be a free content creator is not in their brain. To be a true content creator, it must be creative original. Original. So ọbụrụ na content creator, ihe iji maka ya bụ ego ka ibu elu ụzọ. No problem. Let me give you an example. Like myself, mgbe m batara na YouTube, ọ bụrụ maka ego ka m ji bịa because na ndụ bụ ihe ime wee bịa n'oke. Yes, mgbe m batara egwu no 1,000 subscribers ka eji akwụ ụgwọ and 4,000 watch hours. Believe in me, when I monetize my account, I have over 5,000 subscribers and I have 32,000 watch hours. So those things are saying that to monetize the account will take like a month or whatever. I got my own monetization under 48 hours. You know why? I overqualified. And intentionally, I left it that way. Because here the mom are winning souls. Or here the mom. You know what I mean? Winning souls. Like the movie I'm sponsoring, I use it as an evangelization. Is a part of my contribution towards Ogbuefi Eze-Ana. If it is in cinemas, go and watch my movies. You must learn something very unique. And at the end of the day, after watching my movies, you must reflect. You must say like this.
because you must learn something. Almost what you had now, kind of put into acting with true life stories. So what am I saying? Wepụ aka n'ịta Amosu ma ọ bụ isi ka ipu ruo onye down ka i wee rigoro. You will not stay long there. By so doing, ịnọkwa onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ọrụ. Don't do it. It will not help you. Wepụ aka n'ihe ọbụla bụ jealous and envy against your fellow man. Ka ị ghara atara onwe gị Amosu n'onwe gị. Maka na ị atara onwe gị Amosu, ọ ga-eme ihe nwa ọbụla mmadụ gbara gị, ma ọ bụ Amosu ọbụla mmadụ sendere gị, ma ọ bụ ihe ọjọọ ọbụla mmadụ sendere gị, ịdịgo vulnerable because your spiritual vibration adịgo contaminated. Let your heart be pure. Because that's in the out of the abundance of the heart, the mouth speaks. For you to go to social media, use your data to start talking down against your fellow man, you must have no bitterness against that person in your heart. Then out of your bitterness, out of the abundance of your heart, you speak. So, that person. And when many ways to correct somebody with love. Love should rule. Can you say back? They hand one Amosu, but actually can go say another angle to the Amosu. If you always look down on people's shortcomings, so that you will get emota hear from their strength. Can you say back? In one you send them message in WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie. Na Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngozi n'isi ndị enyi, the friends of the temple and the children of the temple and my fans all over the world. Ebe ọ bụla onye anọ na, asị m n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ka ngozi nke si n'aka Chukwu okike onye kere elu na ala gọzie anyị niile n'ụbọchị taata bụ eke, na eke ya eketara anyị ihe ọma, na onye chụwakọ na anyị ga-ada, na onye echecha ihe ọjọọ ya eme anyị na ọ ga-eme onwe ya. Na-asị ihe ọma ọbụla dị n'elu ya dara ya na ọdịnala ya pụrụ anyị ome, ụwa were anyị ha wee fụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ya gazie ka ọ dịkwa n'oge awa nke echi eziokwu echi niile bụ Wednesday. Ị na-echa vidiyo, ihe nwere ike imedebe bụ metụ aka na share button ka nwanne gị ma ọ nwanna gị look from the horse's mouth. Daalụ. You did blessing. Ụtụtụ ọma, nnukwu nwaanyị, ya gaziere gị. Daalụ. Ka ọ dị.